Okokoko ndị be anyị bịakwanụ ka unu fụrụ nke na-afịa na main market na chi ewelukwana na efifie wee na-eji na Anambra steeti na nke ikpeazụ a ka unu fụ ka ndị aka odo si wee wụbata n'ime afịa wee gbanyewe egbe enu asịkwa na ife anụnwa mere Septemba 9, 2025 bụ Tuesday na mgbe ọtụrụ ọtụtụ ndị mmadụ allegedly na anọkwanụ m ebe ọ nọ wee mee asị na mgbe ọtụrụ ma nwaanyị dị ime ma ndị bịara afịa ma ndị pụtara ka fa chụta ifefa na ezinụlọ fa ya eri kpọpela afịa ndị aka odo ma amaghị na fa ṅụrụ mkpụrụ mmiri ka fa ṅụrụ nna ibi n'ime ọfịa ka fa ṅụrụ nkolos wee bulu egbe wee bata n'ime afịa wee gbanyiwe egbe enu ọbụlọkwa na fa na-achụ ndị ochi ọbụlọkwa na fa na-achụ ndị ntọrị ọbụlọkwa na o nwere ife merụ ndị a wee na-agbanye egbe enu mgbọ wee na-atụ okeke wee tụọ oke afọ na ndị ụnụ ya afọ kịta ebu na keke wee na-agba abụ ndị mgbọ tụrụ ka etinyere na keke ka eburu fa njebe n'ụlọ ọgwụ ka a marụ na ya zọta ndụ fa bifo ofe anwụnwa hei kena ife aya kpife na-eme na Anambra steeti na nke ikpeazụ a bikonu ofu onye nọ na kọmentị wee na-asị na ọkwa aka odo ka eji wee marụ ndị anụnwa kedu mbọsị chara nwa mgbaafọ binyewekwalufe egbe na ndị akịta na ndị agboro na si kedu nke ka mma na-ama na ndị agboro na fa ahụ eji egbe kama ya fa achụgbaghị ọsọ tie ya ife ma omego nke a na ndị nke a na-ebunyekwalufe egbe fa ṅụghericha fa abata n'ime afịa ebe ndị mmadụ pụtara ka fa zụta ife fa na ezinụlọ fa ya eri wee gbanyiwe egbe enu wee kwanyiwe mgba enu mgbe wee na-atụ okeke na-atụ oke afọ bịakwanụ ka unu gelu na-asị na ife anụnwa na-eme na Bright Street nke dị na main market Ọnịcha n'ebe anụnwa ka njinji a jiri taata anụnwa mma hapụ unu ka unu gee ife a bikonu ọkwa mbọsị a ka Alison Ngwali chụpụtara na-akpọ gọvanọ na-achị Anambra steeti ka ọ nebalụ ndị okpobatara na Anambra steeti anya na ekene na-efezikwa nku aka ma ndị na-eme ntọrị n'ime fa ma ndị na-eburu mmadụ baa n'ọfịa nakọrọ onye ahụ ego na nke kachasị nke bụ na ndị polisi ndị uwe ojii enwe na Anambra steeti aha kọntrolu nwuzi ndị ọrụ nchekwaba soro udo kpọbata na Anambra steeti sinsi o ji wee banye n'ọchịchị nke bụ na fa na-eme ife sọrọfa nke bụ na mmadụ pụta na kọmentị wee sị na onwe mbọsị ndị polisi nọ na chekin pọintị n'ebe nwa na Ọnịcha ewee sị na ndị aka odo pụtara mbọsị ahụ kwụsị moto nwa ndị polisi ji gwafa bifi mara ife na-eme fatiwe onye isi ndị polisi n'ebe ahụ ife na nke abụọdụ nke izizi ife a na-eme n'ọgbọkwọ nke abụọ na amakwụkwọ ndị agha akpọzi ka fa gbata ọsọ enyemaka n'ife na-eme na Anambra steeti mbọsị aka Alison pụtakwa na-ekwu na ndị anụnwa tọjekwa mmadụ wee baa n'ime ọfịa ruo tichasị onye ahụ nakọ ya ego niile o nwere nakọrọ ya motie ọkwọ ndị ọrụ nchekwaba mbọsị anụnwa ka ewepụtakwala onye isi ndị udo ya achị ka ndị FG jekurisia ụnụ ya n'oso na ndị ntọrị mmadụ n'oso na ndị nnụnụ ọgba ama okwe na otu ndị ọrụ nchekwaba a na-echekwaba anyị na-ekwanụ tata fa eburukwa n'egbe maba n'ime afịa ebe ndị mmadụ bịara ịzụta ifefa na ezinụlọ fa ya eri wee ruo ebe ahụ wee gbaba egbe hei ka hapụ unu ka unu nene ife a biko chia na ife a ka soro udofu ndị ọ họpụtara ọrụ na ekene na-efezikwanụ nku aka Chineke nna m o hey ọbụkwanụ so ofu onye hey Chineke m ya ga-esi hapụ nna ha wee pụọ mmadụ ịtọ
Jizọs ndị otu ọrụ soro ga-egbu mmadụ egbukwanụ mmadụ Chineke nọ. Ndị aka odo soro udo Chimo main market na-agbakwa yara na stay safe.